na m ga gwara ya mba ụwa jụkwara ya mba ụwa na enwere ebe ya shiri mejọ na ya nwere ezigbo enyi ya kwa ya ma na ya kpọrọ ezi enyi ka nwanne ya na this guy ya mara na for nearly 8 years na ya body ezigbo mma. As a matter of fact na ha bi na the same compound, and that guy kwa na ọ lụọla nwanyị ya onwe kwen alụkwala na nwanyị na ha wụ two good friends, enyi ka nwanne dịka ya na-akpọ the guy. Na-emekwana ọfụma na business ya. Mgbe ya bịa lụcha nwunye, after some time nwunye dị ime akpọ na ọ pụọla ime 4 good times. Ya sị mba na something dị wrong. Ya sị ya na nwunye na ha ga-agbatogodo break ka mara ihe kpatara na nwa ji apụ ime n'ụdị a, ka a gaa cheke dị sure ihe everything dị okay before ha tụrụ ọzọ. Nwunye asị oke na ebe ha shiri suspend na ihe gbasara ịdị ime. Ruo nke o ruru ya zụọ new car, moto gbagotere nwaanyị mba nọ na ya Chineke jọsụrụ nye ya that money. Ya sị mba na ihe a no dream car ya ga-eburukwene ya lata. Ya dị very happy. Enyi ya nwoke celebrate cha ya onye ọbụla n'obi ọma na-enweghị nsogbu ọbụla. Nọ ya ka ya nọ, somebody agwa na enwere ebe ala pụtara na ya bịa ka ha ga ya ka ogele ma like ala zụrụ ya kpere enyi ya nwoke ya nọ ntara ha ga-erute ala ahụ nọkwa na site na ọ mara mma ya gwa na ya like na ya ga-azụ ihe ha kwuchara. Mgbe ha na-elozi elu ya hụ nwaanyị kwọ nwa guzoro n'akụkụ merod kwọ nwa na nwaanyị ahụ ya nọfe ahụ ya hụ na ọ ka guzoro ebe ahụ. Definitely o chega ka moto gafecha na nwaanyị mba nọ nza ya were speed isi erute na point a nwaanyị ahụ the woman across water awazi. Mgbe ya na-ebupụla aka ya akọla nwaanyị akọ kpọọ ya like this, nwaanyị ewere onwe ga n'akụkụ. Enyi ya nwoke na-etisi ya gbawakwa na ya gbawa na ya kwụsịkwala na community pụta ebe a na a ga-akụ moto abụiri na a ga-agbakwa ha ọkụ na a ga-egbukwe ha. Ha erute n'ụlọ, enyi ya nwoke were fon ya bido vidio moto ya ya elebesịla ya vidio kwa moto ya sị na ya elega m enwere ebe ọbara gbasara ya jụọ enyi nwoke sọ ọbara gbasara ya ọwụnụ vidio ga ị ga-eji ehichachi ya enyi nwoke achịwa si ya na ya don worry na ihe eji elega distance wa dị ama ọ ga vidio chama plate number edenwe. O rute n'oge mgbede enyi nwoke si ya bịa ka ha gaa ṅụrụtụ mmanya ka distrọma ya ka na-echeta otu esi hit nwaanyị kwọ nwa gbuo nwaanyị ahụ na nwa ya na ditin na o metụkacha ya. Ọ sị ha gawa natụ mgbede ahụ gawakwa ga ịṅụrụ mmanya ga na-eche ya sị na enyi nwoke gwa ya na ọwa aka ọrụ ekwensị na ọwa accident na ha fa na gaa na ọ ga-achọkwara ya 1 million naira ka ya were chefuru ihe na omega na ditin na ọ traumatize ga emotionally. Yes, no na ya ga-enye the money, no deserve that money. No nwetara ya ndidi next month, by the ending of next month na enwere ego ya mega expect na ya ga-enye ya the money. Ha ṅụcha ya lara ochego okwu ahụ. Otu enyi nwoke shi vidio moto ya na otu enyi nwoke shi bịa na 1 million na ya amaghị otu echi ga-adị. Otu obi asị ya gaa back to that place accident ahụ mere ga jụọ ese. Ọ sị on his own ya drive gaa that place jụọ ndị na around na yesterday moto kụtụrụ nwaanyị kwọ nwa na this spot bịara ya Good Samaritan ya chọrọ inyere nwaanyị ahụ aka. Ha sị cha ya ọ gaghị God bless you. Ha ebido kọwazie ya na that woman chi ụmụ ise na die ozu die doro na mortuary na ha amahụ na ọ tele ogwu zụrụ nga na-eche chege moto agafecha na-elekwenye ya ka ọ gbafe ọhụzi ntụrụ ka moto ji speed agajaga dakarị moto na ha ama ma ọ chọrọ ịkọmiti suicide na sị lekwe ụlọ ọgwụ ebe e buru ya ga ha ama ntụ the nearby hospital ebe e buru ya ga. Ọ sị ya sị chai gawa die rute hụ nwaanyị nurse butere jụọ the woman sị lee that lady moto ọkụtụrụ ya na nwa ya ebutere ebe ya sị ha gawa na ward 4. Ọ sị ha erute ebe ahụ ozugbo ya hụrụ the woman ya recognize ya ọfụma n'aka ya azala ụkwụ ya kwa na ama ebe niile bandage. The woman ewerezi aka ka ọzọ dị anya mmiri na-ewu ya n'anya bụ ya erute di a jụọ ya sị ya madam ya sị ya na ụlọ gịnị bụ ihe o chegere ihe shi ebe moto a mere accident a mere na gịnị ka o chege o ji chọọ ịcommit suicide deliberately just like that hụ moto ọbịa jeno makarị moto. Ọ sị the woman agwa ya sị na ọwụghị suicide ka ya chọrọ ịcommit ya chọrọ ihe commit suicide ya na ya agaghị eduru nwa ya n'azụ pụta ịcommit suicide na ya ga-emere ya onwe na ya amahụ mgbe moto bịaga na ihe echege na echiche gbuole na di ya hapụrụ ya di ya hụrụ n'anya wụkwa ya waka ya hapụrụ ya wụsawara ụmụ ya na ya abụọ mkpụrụ na ọ nọ na mortuary enwe otu esi eme elie ụmụnne di ya onye ọbụla enwede onye tijigo ọnụ na ụmụ ya kwanụ enwe otu ọ rịrị ha na ọ wee echiche ka ya echege na enweghị ya pụtaghị igbu onwe ya egbukwe onwe ya nyekwere ka ga-elewekwa ụmụ ọkwa di ya hapụrụ ya nwụọ. Ọ sị ya na ga-agwa ya sị ya na wee hicha anya na ebewula na ya ga-ama ihe ya ga-eme ya ga-eme itie dọkịta jụọ dọkịta gịnị ka ọ ga-ewe treat nwaanyị ya dị oke. Dọkịta sị na echekele reading ka ihe a ga-eme na ụta ga-esi mee ya
na nwanyị mba nọ under 2 weeks nwanyị nwere onwe ya defeat ụta ka ebugege ma tii mari gwa the woman si na etile burial dị ya si etile na ya na plan ka eligodi ya mgbe ahụrụ ego eme burial ya si na ọ gaghị ọ dị possible na city everything na ya ga-emeri ya burial. The woman etiwe n'ụlọ ọgwụ tiwe e discharge this woman yeni na burial ya nwa kwụrụ single handedly ala anụ nta ya chọrọ ịzụ ego ya chọrọ iji ịzụ ala ka ya weziri na this man's burial. Gwazi this woman ụmụ ya abụọ ya kpọrọ ụmụ ya abụọ ga-register ha ebe ha mụga mechanical engineering. Otu aka o si settle that family. Enyi ya nwoke adịghị wee na onwe ha onye ọzọ manọ. Ụmụnne m otu aka ya nọ o ruo one day ya nọzi na shop olu ada si ya go home. Akpata onye shie n'ishi wuruo n'okwu ala ya sị mba na olu adị too real na go home and do what na onye ọ dị ya ka enwere days ọ ya nọghị alone breeze ebido na-ebu ya n'ihu ebu ya n'ahụ na-achị oyi eme ya oyi ụkwụ ya abụọ teworo ya enwezighị weight ya dịka onye breeze buge olu ahụ dị too real. Ọ si amapụta chatazie taxi werezie taxi lawa rutezie nweghị niile dị igbuwe horn na gate ka abịa mepee gate ya pụta taxi ya kwọtazi ogo taxi agawa ya baa n'ụlọ ya metụ aka na protector dị open ya bughere bike metụ aka na dọdọ dị open bughere bike nweta onwe na bedroom ya lekwezi enyi ya nwoke nọtara ka ọ nọ n'elu nwunye ya na-azụ ya ihe elephant zoro grass. Enyi ya nwoke nọ n'elu nwunye ya na-azụ ya mpeta nkwa na-akwa ya kwakịrịkwa na-akwa ya kwa nkwaso eri esokiriwe na-akpọ nwunye ya gbọgbọga. Ọ si eguzogide ihe ọzọ ya mere shere oche nọrọ ọdụ ha maliri nwanyị mba nọ nza mmali ha maliri ka nwoke amaliri na mma ihe o mere. Ọ jụwazie nwunye ya si na ọ gbachighị ụzọ ahụ. Nwunye si agbachiri ụzọ ma protector man ya agbachiri everywhere. Mgbe ka enyi nwoke ji bịakwute si ya na ihe mere eme na ihe a ga-emekwa ọzọ na ọwa kọrọ ekwensu na o chetakwa na ya na-ekipụ kwere ya secret ke biko na oke ipo destin na achọkwa ka ọ bịa sewere ya na nwunye ya. Nwanyị mba nọ nza ya sị ya na-ele diga eyiri efe ya si ya na o decide kwa iwepụta ya na okwu a ga-ebutekwa na police station onye ọbụla ekwuo ihe ọ maara. O chetakwa na ya nwa bụzo keep were ya secret so na o forget that this thing mere ebe a move on ogwuru ụzọ pụwa. Nwunye ya yiri nwe ihe shie ha n'akụkụ ya gafee gawa na kitchen. Ọsụ dị ya sorry ka o ji asị ya biko ya jụọ nwunye so how long ka ihe a na-emere na nwunye so dịkwa necessary na ọ dị necessary na ọ dịghị necessary na ya forget that one. Ya na-ele nwunye gwa nwunye so ọtụtụ ihe eshi n'ụlọ ya bịa pụọ lawagodi emechaa ka amarụta ha ga-eshi adọka akwụkwọ divorce onye ọbụla gawara onwe ya. Nwunye asị ya beta na nsogbu anọ na no problem na ọwọ dịghị beta ya nwe ịlawa ugbu a na divorce before na-aga prison than ịnọ asị na di ya na ọ nọ na prison na o gburu mmadụ na o gburu nwaanyị na nwa ya gbalaga no na ya ga-alawa na o nyere ndụ ya nsogbu. Ọ sị na-ele nwunye aga na bedroom park ihe o mefọdụghị pin buru pụọ. Ozugbo enyi ya nwoke nọrọ na nwunye ya alala ọ gịnị ka o mere ya gbara gawa na police station ga-eme ekentri gwa polisi na ya ji moto egbuo nwaanyị kwe nwa n'azụ gbuo nwaanyị kwe nwa kpọgbuo ya hit and run ya na-agwa ya na ọ kwụsị ka eburu nwaanyị aga ụlọ ọgwụ ya na-agbalaga na ya na ha agwala ya na ọ na ha agwala ya since ka bịa report na station ya hit mmadụ ya ọ na-eme ya today tomorrow ọ ihe ejiri bịawa ka ya bịa report on this accident. Ọ sị nga ka ya nọzi o rughị 2 hours nwunye eshi n'ụlọ epụọ ndị polisi awụchachia n'ụlọ kọrọ ya ka jụọ sie na ehitiri mmadụ sometime ago. Polisi ya si polisi yes na ọ gịnị ka o mere mgbe o hitiri onye ahụ ya si polisi na ya according to enyi ya nwoke si ya take off na ụjọ ekwe ya gba break na ya gbara ọsọ at that moment. Polisi asị ya na ọ nọ under arrest for hit and run. Ụta ka eshi nweta onwe na station ya erute na police station ya gwa DPO sị ngwa ya bido investigation ya kọrọ DPO everything ihe mere n'otu oshiri me. DPO si ya na ihe okwu gị now na ọ dị short of yes. DPO asị ụmụ ga-ebute moto ha ebute moto ya drive road DPO gawa na ụlọ this woman na sanda around that same place ọ kụturu that woman gawa n'ụlọ erute ha ahụ ozugbo ahụrụ ya ha amapụtacha bịa iwe lekwezi the woman ọ ka bụkwa bandage n'aka the woman ahụ ya ote the woman na-eshekele mgbe ọbụla ọhụrụ ya bịa daa anya n'ụkwụ. DPO ajụọ the woman so this man kụturu gị yes na ya kụturu enye ya na o nyere ya life nye ụmụ ya life kọwazie ihe mere nọ. Ụta ka DPO shiri finish ha alawa. DPO alaro na station zizi ụmụ nga na ha ga-eme that enyi nwoke arrest whatever mgbe o were emere arrest nwetezie dị ya nwa nọkwa dị aga bute
DPO ajụwa so ole mgbe this accident mere ya ekwuo ya sị enyi m nwoke hitiri mmadụ ezi kweghị report na station no obstruction of justice he detain ya ihe a kọrọ ya akalanya otu okorofo polisi gbara ya na ya nwee ike ichefu ya n'obodo akalanya kembụ ya ikpere nwunye enyi nwoke lakpuru nwaanyị ahụ anwụghị mana enyi nwoke gachiri back ga-treat that woman kpọrọ ụmụ ya register ha na apụrụ ebe ha mụrụ ọrụ liere that woman liere die somebody did this good ka ifiliri ị nwere something on him irichakwa nwunye ya elu bịa hụ ugbo ka polisi bịa buru ya na ọ kọgburu mmadụ obi lara mmiri obi tara mmiri na nwaanyị mba anọ ugbu a na nwunye ya adịla aware that na ya niile story na nwunye ya adịla aware na ọnụ akụkọ n'uju ya ugbu a na ụmụnne nwunye ndị niile bagaburu ya mba ndị niile ewelitego olu na ha niile ada na mmiri ha rịọgazie oge nwoke ya mere expect ikpe ya jụọ ya ihe mere n'otu oshiri mee ege nwoke akpọ ya mgbe ọ nụziri ihe mere n'otu oshiri mee mụchakwuo na dana ya mejiri akwụkwọ ya chọrọ ịhapụrụ ha this country n'ihi na ọ nwanne ya nwaanyị nyegazighị information na-apọmpọ information na-agwa ha na ihere ga-emegbu ha ha shiri ha na ịmaga ụmụ nwanne ndị ka nwaanyị mmụta ha na-eshi eme na ọ nwanne ha nyege ha update ihe megana na ha ekọpụzila na ihe oge nwoke kpọgazi ya wụ na ya nọrọ na ọ chọrọ ịhapụ country and na ọ chọrọ divorce nwaanyị na ihe na ọ wada ya nwaanyị na dị ihere na ọ dịrị ya too much na ya were iwe na ya kpọba eke mgbishi na ya bịa were 3 plots of land ma gbaghara nwa ya nwaanyị bịa kpoghara ha ya na ya abụọ ọsọgodo ọ na-ahapụ country na ya kpụrụ nwa ya na ọ wada ya nwaanyị na ya na ya biri na ọ ma na ọwa ọhụụ ụmụaka na ada ya nwaanyị na ọ na ha gala 39 years na ihe na ugbu a na-akọwa akụkọ a na ọ ga-enyekwu ya nsogbu inweta di ọzọ ga-enye ya nsogbu na ya na-enye ya 3 plots of land iji rịọ ya ma bịa kpoghara ha nwa ya nwaanyị ka alụwa ya gwa the man sị mgbe ya bịara n'ụlọ ya bịara bịa lụrụ ụmụ mmadụ na ọwụ commodity ka ya bịara bịa zụrụ na ya bịa bịa zụrụ ahịa etugegen na ihe ya bịara lụrụ onye ya hụrụ n'anya na ọ mụrụ ụmụ ndị ke nwoke na ya na ụmụ ya ndị ke nwoke aga eke ala ya na-ewere ala ya nye ụmụ ya nwa ya nwaanyị ahụ di ya lụghara na okpo ha kwela kọlụ na ụmụnna ya ga-abịa mgbe na-adị anya bịa ebute mmanya mee omenala na ya adịla tru na nwaanyị mba na mba mgbe na-adị anya na ekwukwe ya ga-apụta ya pụrụ apụ in fact gwazie ụmụnne ga burujuo property ndị ahụ bushi aha chọọ ebe ha ga-ebu ya na ya nọ na ya nwere ebe ya nọ na-eche ka akwụkwọ ya pụta chikwa ebe a na-aga biznes na mgbe ya ga-egbuzi mmadụ na o ruole na everyday ya bịakwa na shop na-ekwe nwunye ka ọ nọ ga gba ikpere na-arịọ na ya gwakọtala nwunye na-enwe ihe ga-eme ka ya gbaghara ya na ọ dịghị possible na the only reason ya ji si ya ga-agbaghara nwunye ewu na ọ bụrụ na that day ya gidere nwunye gburu ikpere na-arịọ na-ebe na ya gara ahụta ya ma that man o ji ihe ahụ mere ya ihe ahụ filiri na ọwụ secret ya blackmail nwunye into doing that mana nwunye mere sarcastically mee ya na ihe o mere masịrị ya na ya ka ga-emekwe mmụọ no remorse no nweghị dịka apology not even ya dị sorry ọ gawa gị ṅome gwakwa ya na ya ga-awụ very soon ya ga-aga prison na ya dị very happy ibu akpa so na o mere ya na ihe o mere masịrị ya na o meghị ya na afọ ga-eme na ọ dị only reason eji si ya ga-alụzi ndị pastọ atọ abịala n'ụlọ na-agwa ya na ya kpọrọ ha nwunye ya na njuderele mba ụwa ma gbotokwara ya akụkọ kwupụta ya ka ị nwere onwe n'ihi na mmadụ na-agbanwe dịka ogwomagada ọ gbanwee ị ga-regret kwuo okwu mgbe ị kwesịrị ikwu okwu mee ihe ị kwesịrị ime mgbe ị kwesịrị ime ya serve your punishment close the chapter ekwela ka mmadụ ọbụla jide your secret na-asị gị don't worry na ọ dị protected na ụjọ atụla na hello ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ